chiri ya zara Igbo na-ekene m ụlọ dị m nke ibido ụtụtụ wee kpabazigo maka na onye unye na-agba ọkụ anaghị achụ oke ọmụ afefe perikom atatụrụ na ngada nya mbụba ji ike na ogbu onye ọmụ izu ọgụ egwu m oke ekwe m sị ka nkọrọ ndị amụghị amịga jiri obodo anyị ekwu omekome na ha ga-asachagwobe anyị ndị ejiregwu isi nwanne na nwanne kụkọsị ọnụ jide obodo ga tọkọ were ụmụ mmadụ na-akpa ego were aha Chukwu Okike abịa ma na-egwu wayo nsị na aga m akụrụ ekwe mkpọrọkọ ọnụ ndị be anyị na nna m gwara m na agbachigbo ihe ọjọọ n'oge ihe ọjọọ bụ ahụ ọwụrụ omenala ọ na nkata m na nna m nọ n'Abaka nọ wee mara na agba onye isi nkịtị nọ n'ahụ ụzọ onye isi agụrụcha anụ dị n'ofe ha ji eri nri nji buru ekwe mpụtawa iro ọkụ ọjapụnatawa ihe na-ekwu eziokwu nụ ọ na-eme aratọwa ụtọ ọgụba ndị isi dị mma iyipụ akwa akwụnakwụna nyewe ego ụmụ agbọghọ ebido gbawa ọtọ ọkwa ya ka oziọma bidoro nyewe ego ọtụtụ ndị mmadụ jee buru Baịbụl kwuwe okwu Chukwu ha bịa mahụ Chukwu abịa ma ha nsị ka m kwuru na kamgbe e hụchara ike ha ụdị ochi n'elu na ihe ha na-ete agbana m ndị ahụ ikwiikwi iyi akwa nduru ndị ahụ ude na ha na-eri ozu na-eri àjà mana ha bukwe Baịbụl n'aka ndị ha na ha na-emekọ ihe hikwa asaa n'anya o Igbo ndị ọma na-ege m ntị ọkwa oziọma wa ọgbụgbọ oku Chineke ọrụ ọmawa onye amara Chukwu ka ndị amụma na ndị pastọ ga-amịga juru obodo anyị chọọ ike na ikikere ji egbu ama wee jewe na nke oke dibịa ọtụtụ eweregwe nkịta tụcha anya ka ha dị hụwa ụzọ na mmụọ were ebunekwa aka ka ha na-edu ude na mmadụ ọtụtụ n'ime ha eriere ogbu ma rie amụsụ bụ otu ọjọọ dị iche iche ha ga-anatazie achọ ka akpụ ha powerful man of God were anyị na-ebu amasị were anyị na-ene n'ọgwụ nsị tụfịa akwa shia na ihe ndị be agha uru rukwe na nke a na m ekweghị iwe dị m popu na gị gee m ntị pastọ bishọpụ kadinalụ evangelist ndị oziọma niile n'unu geenụ ntị o unu zi oziọma dịka Chukwu Okike abịa ma nwa oziọma si wee chọọ ka ezie ya ndị a na-akụnye sakarin na nkwụ na ngwa ha ka o wee tọkarịa nke ibe ha unu ọmakọta sakarin na-asa afọ ndụrụ gwara ikwiikwi na ome mma na mmakwa na ome nje na njọkwa na nsị ka ngwụ na ihe ọnụ emetere na ọ eji isi wee buru ya ọkụ ọja bụrụ emeje ihe na-ekwu eziokwu nụ ekpere na-abụ ka ndị nsọ ji wee kwatụ mgbidi Jeriko ndị amụma ghara meghe wee sị na amasị ka ha ga-eji wee kwa nke ha n'ọgba ha na-ebugharị akpa nnu na-ebugharị olive oil na-ebugharị back to sender oil nje Michael oil na akụrụngwa ndị ọzọ onye ka a na-aghọwu ha were abalị nye ha were ụtụtụ bọọ ebu nwanne ma nwanna iro na-asị na amụba n'ezinụlọ ihe a na-ebu ekwe nsukwa mmadụ na-eme ya mmadụ ndị a na-eze Igbo ndị be anyị onye ọbụla bewere chie unu ebezina ekpere in the name of God so powerful man of God so pastor enwe onye ma ebe ndị asị bute ike asị m ka m gwunu na unu mepee anya ka unu hụ na ihe a na-efegharị n'ụka awụhụ ndụrụ nke igwe na ikwiikwi na-ezeka udere na-agagharị ndị be anyị ga-enu ntị ihe a na-ebe n'ụka awụ nwa atụrụ nke Chukwu ihe awụ mpi amaala na-aga oyi ọkụ ọjapụnatawanụ hei asị m ka m gwa unu na ihe a na-emezi ugbu a agbọrọ amụma na ọghara m ịga juru na ya ihe a na-arịgharị ahụ arịrị na-agwọ ka ọwụ onye ọbụla hikwa aka n'anya wee na-eje agara m seminarị akwụkwọ nsọ gwara m na ọwụ egbu anyị na-ekpe ụka wu nsogbu n'obi o ji ekpie maka na ụka adịghị n'eluigwe na ọwụ ihe niile kwuru nna m ga-eketa a na eze eluigwe nsị ndebe anyị unu kwụwa aka ọtọ kpewere Chukwu si hapụ kene ụka mma na ụka ekpere na ihe a bụ akarị hei ọkụ ọjapụnatawa na Chukwu Okike ka m na-achọ igwe okwu ebe nwata ihe karịrị obujere nna ebe nna ihe karịrị obujere Chukwu Okike gị bịa ka ime ndị a ihe mere Sọl o ji wụrụ Pọl maka na ọkụ ereghị nwata ọ naghị ekweta na mmiri ọkụ dị abụọ nsị gị onye agha nke Izrel gụrụ ezinụlọ ha tiri ọgbaghara gị weta udo i were eziokwu na ụka na ọgbaghara wee chọọ ọnụ ndị mmụọ ya mma ka ha dị ka ha chere anyị mma ahịa ọgụ Chukwu Okike na ka o si dị m n'obi na ọkwa ịhụ ka ndị asịrị ebu amasị na ha na-agwọ ya dị iche iche ọbịa nwe ha na-agwọ nsị ego were ọya wee wuo ọnụ ha ahụ maka na osisi asụ nwata n'ọchike ọ naghị ekweta n'ọchike wa onye ọkụ ọjọ na-agwa m okwu n'iwe dị m
na nke ikpeazụ onye nwe ụwa na-agụ bịa ka ị bịa mee gịnị bụọrọ m ndị ike na-anwụrụ ka ọha obodo ma nna eze ka udene ka ha wụ biko Chukwu okike na nke a ka nna ayọgụ okwu ọzọ na-agwa m okwu ikwikwii bekarịa owuda oke dibịa gbaa ya egbe ya owuwe ahụ bụ ụzọ dawuo ya ikwikwii